Beledu alusi obeledu odejiji. Aibuda alusi obeledu odejiji. Ina ikenele gị. Ka anyị maliva na-akpọ gị n'ava. N'ava m bụ Eze Nwa Chika Nneke, Igwe Nchegbu Agụleri. Mana eziokwu. Nke ijije na-esolo mma nke iji na Agụleri. Mana eziokwu. Ina ikenele gị rienne. Ana m abata n'obi gị n'ụtụtụ a wee chọpụta na ndị mmadụ rere nne ọra mmadụ karịa mana eziokwu. Mmalị na o nwere ife na-eme. Nwee sị ka ị nwere ọnụ gị kọwala ọra na eze ndị na-ekili gị ife na-eme ọra na eze ji wee juo obe gị tata ka anyị malụ. Nke izi bụ na n'oge gboo dịka anyị si kwudo, ji bụ nwata nwoke. Ọ bụ na na-eme akọsị ya ji ruo n'oge inwepụta ji na-elili olili nke obodo anyị bụ Agụleri na-akpọ ịlọ mmụọ. N'eziokwu. A na-akpụ ya ịwa ji na general Igbo azụ na obodo dị ona na wa ji, mana Bible Agụleri na-akpụ ịlọ mmụọ. Ọnya bụ omenala bụ ebe na-eme n'ụbọchị taa dị ịwa ji ya. Okay, o nwere ajụjụ anyị sị ka anyị jụọ gị. A sị na ezi anyị ozizi eze na anyị eje kama na asị anyị bute eze na aka anyị amadị na ya. Nke anyị na-awa ji kịta o nwelu ife ọ bụ na ịwazi ji a ị nwere ike ili ife ọfụ. Dịka anyị si eme bụ na ọ bụ na ya wara oji ya taa o nwere ife ọfụ anyị eli ma ji ma ọka ma nduko o nwere nke anyị eli, mana ọ na-anyị wasagolu ji ya n'ụbọchị taa anyị ebidozi elive ife ọfụ and ebe ọfụ ya ebido mebebe anyị ndụ ọfụ nwa ọfụ ma ego ọfụ moto ọfụ. Anyị kenele gị rienne. Kedu ekpere ị na-ekpere ọra na eze ndị eji maka gị wee si ebe dị iche iche wee bịa ebe a taa? Nke izizi bụ na ekpela bụ na ekwuru m na nwoke na nwaanyị na-abịa mmemme ịwa ji ya n'ụbọchị tata n'okpozo erubeli ise na onye ọbụla ji ife ọma abịa na ngwurumba Igwe Nchegbu n'ụbọchị tata na onye abụghị enwere ife ọma ya na ise, mana onye na-abịa ka ya nwa Igwe Nchegbu ụla ya eburu onye abụ n'ụzọ. Mana eziokwu. Ka ịgọlụ ka o lele daalụ. Anyị kwuru si na ọ bụ na ịwasa nya bụ ji na ọgam n'iru. Mana eziokwu mmụbanya moto kwuru moto daalụ onye na Bobby Bo Makani, Agụleri Makani, Nigeria Makani, Africa Makani. Eze Nwa Chika Nneke, Igwe Nchegbu Agụleri. Awo one more Gmail. What you remember that you na one was standing and one was in war. Our was put no good was not good next. What you remember that you watch and it I want to do. It I want to read. It I want to wando. It I want to go to Bokati when I'm both. Woke up na abịa jeji wo ma wana ana nwa yo bra abịa jeji wo ma wana ana ma onye obuna jiwe ndi ndo abịa jeji we ndo ka nke we nwere na wore wu Agụleri da duru mmo na ndiro da duru anyị mmo me so hunu da di e Nkanya na bia tata na eliji aha mana eziokwu Igwe Nchegbu Agụleri bossman anyị kenere gị na-ekwu nke ọzọ maka na tata na anyị bụ ya na gbawa ebe Uchenna Chika Odegirigi Gwan na Agụleri kwụsie enyi ike ọ senior man ya nọ n'ọgbọ ebe hapa senior man wale mmaliga dege mma ina eli ego ka ochie moto ho ha ọ bụ na na-azụ moto ego ya etie m hai mana eziokwu na abịa ọnọdụ Tinubu aka na-akwụsị ihe niile ị na-agụ ego ọ ka na-ayakwa ebe njem mme nnọkọta mgbapụta na event na-ekili ego maka na ọ bụla mengwere obodo na-ekili ndị na-eli eli onye bụ na dị redi obere gị na eji ebido nwa ji
Boom. Onye Kalesia Bilibie, senior man. Kalesia. Oh, when you're Elise Kike, Bossman, I can again. Beijing. Even Chabu, as in a man, are not smiling of Mankata name. In Ketalibon. Panezio. Okay, so we will. Panezio. Apa? Banana, Uncle said, Kalisa. Even to a brother now, the boys who had the sick and the come on. You better make a noun. Yeah. You got one. Yeah. He was one. Yeah. None is a wound. Yeah. O men and a kind of man with a stand. O men and I in a milk, o men and apple, a wamuchi. More on that kind of man over stand. I wouldn't know now. Olovuna Arwoji Igwe Awaji Oroji Orotaji Okbanya Onyabu na Are Joloya Namna Ngwalemu Najibu Nwata Nwoke Ene Lili Jolili Onyabu Alomo Adonya bi even na man over start. Unu na arucha woji no tika na atinwa. Egwuru mu na tata bu ugwo odudu nwa na roke gisi. Mu beza nwa tika na igwe taba bele na wadi. Na ina weta ndu. Arisi ke dia ise. Egwuru mu sino mumu dia ise. Omumu ma no mumu ego ise. Eka ya tụrụ nwa ya tụrụ ego ise. Onye ọbụla nwere ibe na-ebu ibe na-akpagbu ebe ibe mgbutu na ndụ ya bịala n'obi a n'ụbọchị taa ibe mgbu ahụ anawo ise. Ka anyị na-eliji ọrụ n'ụbọchị taa ka m na-ekwu na ụdị anyị na-eliji ọrụ ka ewe ọhụụ na-ebu na-emebe na ndụ anyị ise. Ekwuru m si ajọ mmụọ na ajọ mmadụ si na nke egwule ya emere ọ bụla ajọ mmụọ ebe na-egbu ajọ mmụọ egbu ajọ mmụọ ahụ ise. Ọ bụ na ajọ mmadụ na ele gbajọ mmadụ igwe ajọ mmadụ ahụ ise. Anyị na-amalite iweta ahụ na oge ọsọsi anyị Chukwu mara onye oye ka ma onye oye ka mara Chukwu. Ezi anyị ọ na anyị ayọta anyị kwata n'ọnụ ụzọ n'ihi emeela anyị. Chukwu anyị na-ayọ gị amara, anyị na-ayọ gị udo, anyị na-ayọ gị ịhụnanya. Dịka anyị na-awa ji n'ụbọchị taa n'ịhụ eze okike abịa eme. Asị gị dịka ogbe egwu gị bụ ụgwọ na ebe ọma ebu n'obu nwa na-awa ji atọ mezuo ọnụ ya ise. Mma gị na-arụ ọkụ, mma gị na-arụ balabala. Ụbọchị kata ata agbagbugo onwe. Sasa. Kaji we mebe hoti kanga Mada kire bina bombo si Wanya ya tikanga baba kwa mimi Ebo kulere bunya tikanga Wabina no kote wa tikanga chokulugu Baba kani wakwante kwese Ebu na tarabule
na no ije una na buka ije oge Isaga na one of them. Imene kere Isaga na one of them. Ya boke mo na one of them. Okay, nede. Ata kona afufu. Banganga Isaga banganga. Ini tu kita logo, orang mana nak hukum mana? You're highly welcome. Everyone knows Arabia. Emma, they do window. Who know we can wear my leper to Arabia? In a Nayana. Igwe Chabu Ina naya normally women no more and the women no more kita chapu. Igwe Chabu kutalewu na kunya Izaga and even to every Izaga ukawale mwelu no kungwe bosi webi ntiareba Jago to Wakulewa, Wakunya Zaga. Can you know the Mogwana of Balatulebia? Now, even Jabu. Even Pasumutanadu, or the young man go in their career. How they are getting here, they tell you. I am more ready for each of your Tidanaka.
ezigbote mpa anyị n'egwu ezigbote nna iji ebe ekele ka m pụrụ ebe eje dalụsọ anyị kelere you are highly welcome sir ma na-ezi okwu no
Great stars achievers. One love. I can do go to guy back over it. Uma Arogalaga, I ever. Ilionia. Where can play and car I will put I am on your feet. I say I got an egg. Near one of them. So if you don't play that, if you had the money, you went to he was like it to be going to. You go one there one way. I took over if I were here. Where's the guy working? Eh? Down. You have played down. Need to be a down. In the star, academic moon. None. It was now looking in the muddy anyway. Over the Belem de Lunu, no de Galaga. Our Balloon, I had a rather no, I look in your eye. And the day I've been your eye. Only to the moon, live out in water, your monia. Only to do live on never my balloon melona. Okunu, the Gunuji, Yana Yamanari. I visit to go to Kadia. None. Because now Colonel Parker, now Colonel Parker, because DJ. Balon, I
anyị na-ekelebe ndị otutu izu and Abanabu Izu na Mabala Okada n'isi Babilo anyị kelere anyị maka nke na-emeta onye nọ n'ọgbakọta abụọ orumili atụ nne edukọrọ ọ sị ka abịa afụ nna ochie mana ezoro There's one other political. If I don't believe that, biko kole ni aka ndekwu papa ga la yendo nanya kere wo gideje ayi kelele oda yi bele dia ko mana ezogu awale ndi police na batani se ya hali weko onye wa bu DPO aya memo ya batali ko government ndekwu wabe mana ezogu ayi kelele daddy no ine naya no kamasu ana lo I say I can show the one by one. How about it?
ko bala ko ma bora din ibele injela nyana na bona ogene de eza wachi ki bun tabu abo nyane li ayes na dina ko resi ogene de yamma ka ko inezi kijela me ya ogene de Ijele na mama sana bakara na ama. Ogene de. Kudu mo ayo. Ime ne kera. Mayo teta. Ai. Aha. Nyakina ba. Iwe chabagwe. Iwe lire. Mayo okay, I'm gonna do. Hello. I'm gonna do. Hello. Madu. Okay. Why over? Jenna, it's a bug go now. Go ahead. Aja dibi. Ijala sile kokene. DPO. I am a local government.
Nigeria na mmadụ ọzọ na-anọkọrọ n'ama ma pụrụ ebe ha gabele. Oyi, Inspector Oga. Mana eziokwu nwayọọ. Ọ na-afọ. Ọ gịnị dị? Ọ ihe ọ bụ. Mmanwụ niile ọ bụ ndị ihe abụ gantịnne ite n'isi ijele. Ịzaga dị n'isi ijele. Aji bụ ụsọ dị n'isi ijele.
Saba. Elimujo ro tata. Bene ma bege de bege ezinu na ge na rama di bele ba tata. Ibe ke baglo. Wa mata. Aga ne do. Aga ta wa nya ta se ni ile rike fani. Ile rike. Mali eje ko bia. Mali eje ko. Ayaka eje bia. Na bo ke wai. Ayaka bia ni ke wai anya na amali ke se na. Chale na wanya ka na lo. Amalo. Ora. Buka se na eno dia kana na. Ira ka ko se na ni ya ko bota. Ina ngodi de man. Ina ko se na ni ya ko bota. Ina de man. Yes. Let's
Msikala na tunakena deje. Ibe kulukene me. Anyika melili. Jiafo. Thank you, thank
Thank you.